Chineke, to preach the gospel. Ọ dịrị mụ na gị. Ọ bụ ya ka Chineke na-akụtụrụ anyị aka taa, sị anyị ụmụ m, ma mụ onwe m bụ ụkọchukwu, ma gị onwe gị bụ onye mere mmiri Chukwu, na-ajụ anyị sị, ụmụ m, unu amarakwala na ọrụ a dịrị unu niile. Maka na ọtụtụ mgbe ekwute okwu ịgbasa ozi ọma, ihe na-ada anyị n'isi bụ abụm ụkọchukwu, abụm pastọ, echiri m echichi, ihe ndị echiri echichi ka ọ dịrị ịgbasa ozi ọma. Ọrụ Chukwu dịrị mụ na gị. Ọrụ Chukwu ọ dịrị mụ na gị. And the most important bụ ime ka mmadụ niile wee nụ maka ozi ọma. Elee ka anyị ga-esi were mee ya? Maka na ọtụtụ mgbe ọ bụ ihe nọ anyị n'isi, abụbụ onye ụkọchukwu, abụchiri m echi, enwere m masters na theology, enwere m PhD na theology. Elee otu isi asị na mbụ onye na-agbasa ozi ọma? Mụ na gị na-abụ enyi dị ịbụ ndị ụkọchukwu, anyị enyi dị inwe masters, anyị enyi dị inwe PhD na theology tupu anyị abụrụ ndị na-agbasa ozi ọma, maka na ndụ anyị niile kwesịrị ịwụ ịgbasa ozi ọma. Oziọma dịka a na-akpọ the family, the domestic church. Ọ ya bụ ụka mbụ nwatakịrị na-eje tupu ya ebido pụtawa ebe a. Ị bịarute ebe ahụ, papa wụ parish priest. Parish priest, parish gị ọrụ ya, elee otu ọrị? Ị dị sure? Aka na-enwe katikizm ebe ahụ? Aka na-aga chọọchị ebe ahụ? Ụmụ gị ha na-agụ akwụkwọ nsọ? Ha mara na onye Chineke bụ? Ka parish priest ọ hapụla parish ya otu isi ebe ọzọ? Kuret nda mgbe parish priest na-anọghị ya, kuret ị mere gịnị? Kpọwụ parish priest mapụ, kuret amapụ, ndị masaba na ndị riri anamewe ihe ọ sọrọ ha. Confession ma ọ bụrụ na ọ mejọọ, o nwee ebe ahụ ka ọ ga-ajụ ajụjụ, o nwere ike ịbịa n'ụlọ ụka, o nwere ihe ọ ga-anụ, ya gbanwejuo ya anya, ya lụrute n'ụlọ, ya jụọ parish priest ma ọ assistant. Anyị ahapụla ya chọrọ ihe ọzọ jee wee ka anyị na-elekọta ya anya. Parish priest chekikwe, assistant chekikwe, ma ọrụ Chineke dịrị ebe ahụ ịrụgakwa ya anụga. Jesu Kristi akpọọla anyị niile oku, ma mma gị, si anyị sowe ya, na ya ga-eme anyị ndị na-akụta mmadụ dịka esi akụta azụ. Olee ihe ọ pụtara? Na anyị bụ ndị ga na-ezisa ozi ihe gbasara ya nye ndị mmadụ ka ha nwee ike si n'ọchịchịrị ha were pụta. Ọ bụ ihe mere na o jiri gaa n'ala Zebulọn na Neftali, ebe ọchịchịrị dị mbụ. Ozugbo ọ zọbụrụ ụkwụ ebe ahụ, ihe adị ebe ahụ. Ọ bụ ihe ozi ọma na-eme. Ebe ọ bụla ozi ọma bara, ọchịchịrị nọrọ ya, ihe adị. Mana ọ bụrụ na ihe ahụ abịaghị, ọchịchịrị ga-ekpuchi ebe ahụ. Anyị na-ahụ ụzọ ugbu a n'ihi na ihe n'ebe a. Mgbe ọbụla chi jiri, ọchịchịrị eteki over. I want you, achọrọ m ka anyị niile chele echiche azụ. Cheki kwele, ma ọ bụrụ na mụ na ga agbasaghị ozi a n'ezi anyị, ele ihe ga-emenụ? Ọ pụtara na anyị ajụla ịmụnye ihe n'ezi anyị. And ọ bụrụ na anyị amụnyeghị ihe n'ezi anyị, ole ihe ga-emenụ? Ọchịchịrị abata, take over. And ọ bụ ihe mege n'ọtụtụ ezinụlọ n'ụbọchị taa. Anyị na-eti, na-ebe, so ụmụ anyị efuole. Ihe ị kwesịrị ịmụnye, ịmụnyere ya amụnye.
parish priest, ị ga-agbakwa mbọ wụọ digital parish priest. Assistant, ị ga-agbakwa mbọ hinye aka n'anya, maka na ọ bụrụ na anyị enweghị ya, lekwa ọchịchịrị, lekwa anyị. Jesu bara ebe ahụ ọchịchịrị dị, ihe adị. Ọ bụrụ na mụ na gị mụnye ọkụ ihe n'ezi anyị, ọchịchịrị ga-agbanaga, ihe Chineke ewere dị n'ezi anyị. Mana ọ bụrụ na anyị amụnyeghị ya, ụka gwụkwara agwụ. Ka ahụ maka ezinụlọ anyị. Papa, mama, mara na ị nwere responsibility dị oke egwu n'ebe ahụ. Lee ha otu a ha na-etolite ugbu a na-amụ isi degedege. Gide catch them young, gide ha ugbu a ha ka na-etolite, kụziere ha ihe ha kwesịrị ịma. Maka na ọ bụrụ na mụ na gị na-abụ akụziri ha, ha ga-ahapụ n'ezi jee jụọ ese, and ịmaghị onye ha ga-ajụ. O nwere ajụjụ ndị ha ga-ajụ gị, kụziere ha, and ihe ọ bụla ị gwara ha ga-ewere ya na ọ bụ eziokwu, and they will learn from it. Ka anyị jisie n'ike o, ọ gwụkwala anya n'ihe na-emeri ọchịchịrị. Ozi ọma e nyere anyị bụ ihe. Jesu Kristi ewerele ya nye anyị ka anyị nwee ike were ihe ahụ were mụnye n'ebe ọbụla, especially n'ezinụlọ anyị dị iche iche, ka ụmụaka ndị a nwee ike tolite wee jiri ihe ahụ were pụta were tolite. Ọtụtụ n'ime anyị nọ taa mara Chineke, ọ bụ n'ezinụlọ anyị ka anyị siri bido. Ọtụtụ n'ime anyị ma Chineke taa na-anata oriri, nwee nsọpụrụ n'ebe ụka nọ, mara ka esi ekpe chaplet, mara ka esi eje nkwupụta. Ọ bụ n'ezinụlọ anyị ka a nụrụ n'odu anyị. Ole mgbe anyị kpọkọrọ ụmụ anyị las kọrọ ha ihe gbasara ọrụ nzọpụta Jesu rụrụ n'etiti anyị? Ole mgbe anyị kpọkọrọ ha last kọrọ ha ihe gbasara arịna mma ha na Chukwu, ma ha jụọ anyị ajụjụ ndị ha kwesịrị ịjụ anyị? Ọ bụrụ na mụ na gị na-abụ emeghị ya, anyị abụghịkwa ezigbo parish priest o, anyị abụghịkwa ezigbo assistant. Esi n'ezinụlọ anyị wee pụta n'ebe anyị na-arụ ọrụ, n'ebe anyị na-azụ ahịa, n'ebe ndị enyi anyị, ole akụkọ anyị na ha na-akọ? Because ihe ahụ kwa an opportunity for evangelization, to preach the gospel. Ole akụkọ ndị anyị na ha na-akọ? Tell me who is your friend, I will tell you who you are. Ole akụkọ anyị na ha na-akọ? Ihe gbasara okwukwe anyị na-abata n'ime ya ka ọ bụ akụkọ nkọferi na-enweghị isi na ọdụ, na o nwere ebe ọ ga-eduga anyị. Ọchịchịrị a na-eteki ova. Ihe e nyere anyị si anyị jiri chụọ ọchịchịrị ọsọ, anyị ewere ya tinye ya n'okpuru tebụl. Eme anyị na-eti so wake, ihe mego ugbu a, ntị anụ ya, ihe mego ugbu a, ihe mego ugbu a, ihe mego ugbu a. Ihe nyere anyị si anyị jiri kwuo okwu ka ihe were dị, anyị ewere ya zome ya n'okpuru tebụl. Jesu na-akpọkọta anyị okwuta, ọsọ ụmụ m, come and I will make you fishers of men. Anyị nwere ike ije kwuru ya, rịọ ya sị na anyị emejọọla, nye ha na anyị oku ahụ ị kpọrọ ahụ, nye ha that mantle to go on and call your name. Ọ dịka obodo anyị nọ n'ime ya, ọtụtụ ebe gị kpọọ dị na Jesu Kristi, ya dịka ikwuru ihe na-adịghị ekwu, and ọtụtụ n'ime anyị emenye ka ụjọ bụ anyị n'ahụ. We don't ever discuss it again. Ọchịchịrị na-akụshi, ọchịchịrị a na-akụshi, ọchịchịrị a na-akụshi, ihe a na-anụbe bifo a na-anụ ya, ọchịchịrị a na-akụshi. Ụmụ Chukwu, anyị ga-agba nkịtị, anyị ga-agba nkịtị, ọchịchịrị a na-akụshi. Ka Jizọs bata n'obi gị, njọ gị ka ọ ga-ebupụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị ghọrọ gị ehihie. Kwe ka Jizọs bata n'obi gị. Ọ bụ ya bụ ihe ahụ, ọ bụ ya bụ okwu Chineke ahụ, ewerele ya nye anyị
ngwarụnụ ka anyị tete ha nọ n'ụra were ya ji ya na-eje ọgụ, were ya ji ya na-ekwu okwu, were ya ji ya na-agwa ndị chọrọ ịnụ ka ha nụrụ. Mana ka anyị ghara ịbụ ndị gaga ewuru ụjọ tinye n'ahụ, anyị elu okwu Chukwu asị anyị kwuo oke ihe were dị ọchịchịrị ya na-eteki ova. Maka na asị anyị na anyị bụ ihe nke ụwa, na anyị bụ nnu nke ụwa. Ọ bụrụ na nnu etinye ya n'ime ofe ọ naghịzi atọ ụtọ, o nweziri uru ọ bara? A na-ewere ya wụfuo ya. Ọ bụrụ na ị tiri ọkụ n'ụlọ gị ma ọ dịghị ahụ ụzọ, o nweghị uru ọ bara. Ị ga-eje chọọ onye eletrishan ka ọ bịa rụzie ya. Jizọs were eletrishan anyị. Ọ bụrụ na ọkụ mmanụ aga adịghị enwuzi, ka anyị kpọọ na ya ka ọ bịa rụzie ya. Ka ebe ọ bụla anyị batara ka ọchịchịrị were gbaa ọsọ, ka ebe ọ bụla anyị batara ka ihe were dị, ka aha Jizọs na-akwụ n'ụwa niile. Ka ọ ghara ịwụ ihe ndị anyị na-anụzi ugbu a bụ ihe ọchịchịrị ji abịa akụchi anyị. Chineke ekwekwala. Ụmụ ihe anyị ga-anọ ebe a ọchịchịrị akụchi anyị? Mba. Ka anyị rịọnụ Chukwu ka o kpọta ha anyị n'ụra. Ka anyị welie okwu Chukwu nke e nyere anyị si anyị kwusaa n'ebe niile, n'ụwa niile, na mba niile, n'ebe ọ bụla anyị hụrụ onwe anyị. Ma ndị chọrọ ịnụ ya ma ndị na-achọghị ịnụ ya, ha nụrụ ya. Ka Jizọs na-eri otito mgbe anyị na-apụ apụ, mgbe anyị na-alụ alụ, mgbe anyị na ndị enyi anyị nọ, mgbe anyị nọ n'ezinụlọ anyị, na ihe niile nke anyị na-eme. Ka anyị na-akpọ na aha ahụ, na-ekwu maka otu o siri bịa zọpụta anyị, ka ihe ahụ wee na-achakwasị mba niile. Maka na ndị nọ n'ọchịchịrị, ọ bụrụ na ihe ahụ bata n'ebe ha nọ, obi nọ n'ọchịchịrị, ọ bụrụ na ihe ahụ bata, ezinụlọ nọ n'ọchịchịrị, ọ bụrụ na ihe si na ya, onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbọ ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ, ọnwụ elie ya. O bilitere na mbọsị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Letọkọdo ya na nna na nwa, onye si na ndị amụma okwu. Ekwe m n'otu nzukọ nsọ, Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ.
na-amatụ anya ga-eleta n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ya ngọzi Chineke biko na zitere anyị amara. Maka nzukọ nsọ bụ ụka ka ha ghọta uru agụcha dị n'okwu nke Chukwu, ka ndị niile kwerenụ kwusaa uru a na-enweghị nghọta n'ụwa niile. Anyị arọgidewelu. Zitere anyị amara, wụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị ike ọchịchị dị n'aka ka ha na-emeso ndị amaala ha na ndị ha nwere n'ọrụ omume n'ụzọ ziri ezi ma na-akwanyekwara ha ugwu. Anyị arọgidewelu. Zitere anyị dịta amara gị, wụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị ka na-agbasi mbọ ike ịnwere onwe ha ka ha nwere onwe ha n'oge na-adịghị anya na-enweghị nkwafe ọbụla ọbụla. Anyị arọgidewelu. Zitere anyị amara, dọkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị ọrụ nchekwa obodo anyị ka ha nweta nchekwaba ọkacha ndị mbute ụzọ na ndị ọrụ amị na ndị ọzọ ga. Anyị arọgidewelu. zitere anyị amara, dọkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka anyị niile na-agbakọ na St. Eugene ka anyị jupụta n'ọnụ ozi ọma na mmemme anyị na-akwa na ndụ anyị niile. Anyị arọgidewelu. zitere anyị amara, dọkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị niile nwugoro unu ọkacha ndị anyị na-echeta na Jamas tata ka site n'ekpere na arịrịọ anyị weta ebere Chineke na ezumike ebebe na ala eze eluigwe. Anyị arọgidewelu. nabata n'alaeze gị nara mkpụrụ obi ha bi nke na-agbasi mbọ ike ime ka anyị chefuo onye bụ eze m biko nyere anyị aka. Ọtụtụ n'ime anyị adaana n'ọrụ a. Nyere anyị amara nke anyị ga-eji tụgharịa onwe anyị ma n'ezinụlọ anyị ma n'etiti ndị enyi anyị ma ebe anyị na-arụ ọrụ ma ebe anyị na-azụ ahịa. Ebe ọbụla anyị jere ka anyị bụrụ ozi ọma gị na-aga, ka ozi ọma ahụ bụrụ ìhè ebe ọbụla anyị batara, ka anyị wee merie ọchịchịrị, ka aha gị bụrụ nke a ga-enye otuto n'ebe niile na n'ụzọ niile. Ka nzọpụta gị rute anyị aka site na Kristi onye nwe anyị. (24) 124.
ogbenye anyị bịara n'elu gị maka ihe o mere eme inye ya ekele otito dịrị ya eze kasị nsọ Jesu mere anyị ebere kedu ihe m ga-enye ya bụ nara onye nyom oge nara aja dị nsọ. Rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ bịa wetara anyị nzọpụta site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi ya ka e wee si na njọ na agbụ nke ọnwụ kpọbata anyị, ya kpọbata anyị n'otito nke mere eji akpọ anyị ugbu a abụrụ aghọtara aghọta, ndị ụkọchukwu nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị agbatara gị ekwe. Ịdị nsọ ezi dị nwenụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, na-aharanụ nke ha, rienụ ya unu niile, ke abụ ahụ m ke nsọ. Ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, na-aharanụ nke ha, ṅụnụ ya unu niile, ke abụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ, ka e were gbaghara njọ ga na emenụ nke ha na ncheta nke gị
dịkwa mbilite n'ọnwụ gị. Ya nke ndụ na iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na pope anyị Leo na archbishop anyị Jose Gomez na ndị echirichi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụrụ ahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị n'iso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ihe dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa belongs to the Lord forever and ever. Amen. Zọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Inwelu m etoro m ịbata n'obi m, etoro m ka ịbata n'obi m, ma kwuru sọfụ okwu n'obi m ga-adịrị. Etoro m ka ịbata n'obi m. Hymn number 55.
1, 2. Number 1. Biko tupu anyị ebido mmanwụ ọkwa, aga m achọ ka biko ka anyị kọpụrụ ọnụ ụmụ anyị ndị gụrụ anyị ihe ọgụgụ taa, ka anyị kọpụrụ ọnụ ha aka. Anyị na-ekene Chineke n'isi ha.
na-asị ka Chineke gaa n'ihu na-agọzi ha n'ime ya n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. A na-echetakwara anyị na Religious Congress nke anyị na-ama ọkwa ya na ọ malitego, registration ya amalitego. So ọ bụrụ na ị chọrọ ịga ya bụ Congress, ị ga-achọ bulletin anyị ka ị mara after mass ma gbasa mass. Youth choir a ga-enwe rehearsal next Sunday ma gbasa mass. Kịta anyị ga-akpọlite ndị niile ma na amụrụ ha n'ọnwa Jenụwarị biko ka ha kwụrụ ọtọ. January babies. Choir. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Hip, hip, hip. Always in the table, but Chimbuha is wine na Jamisa. On the table behind the bar. If today is your first time of worshiping with us, please may you stand. Yeah, continue standing, please. Yeah. You all are welcome in Jesus' name. Anyị na-ekelezi Chineke n'isi ụmụnne anyị ndị nke gara njem bata n'udo. Anyị na-ekene ha ma na-ayọkwa Chukwu na ma ndị nke ka nọ n'ụzọ na-abata ka o duru ha bata n'udo n'enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo ka anyị lawa n'udo. N'elu ya ka ọ na-erugharị, ngọzi Chukwu na-eru ka mmiri o rụsara m. N'elu ya ka ọ na-eru nwanne m, ngọzi ọ na-eru ka mmiri o fesa fesa. N'elu ya ka ọ na-efegharị ya, ngọzi Chukwu na-eru ka mmiri, ngọzi ya fesara m. N'elu ya ka ọ na-eru nwanne m,